shit. You know, oh shit. Yeah, no, oh shit. Surely you the best thing for me, yo. I know nobody matter more. Nobody matter. Hey. Nobody matter. It be like I don't win a lotto. I know if you cool it down more. Baby girl, I'm in whiskey away. Whiskey away on holiday. Holiday to Mozambique. Follow me go to Mozambique. Baby girl, are you on your way? She made her bring helicopter. Then na shake it up like I do overdo. But we go trouble their timeline. Give them a reason for that. Trouble their megabytes. Megabyte, what Lord I need. Trouble their timeline. Give them a reason for that. Trouble their megabytes. Megabyte. Baby girl, look at me. And I want to look at you. Keep it tight in a wine. Nigeria bueno, Anambra bueno, Vume bueno, Ogemagu kwezono. Before now, Egubugomia, so ya na ebe ona ya de be fa ni ye na izuru ezu. Ihe ụmụ ogemu zuru, ihe ụmụ nna zuru. Lata anyị na-egwu ndị ọga na-etiri ọkpa ọka dị mkpa. Ihe ha merechara anya. So, ka agụba na aṅụrị na-aga n'iru. Ọnwa enyi dị ntị na tebụl ya mee ka anyị marụ. Ghọtago? Then ha nkwe stadị na ọnya nwụrụ. Ọ na-akụ ebe sisi ndị ana nwụrụ ha mee ka anyị mara. Ịhụrụ nwoke enweghị ike ịchọrọ gị aka, ịhụrụ nwaanyị enwekwa ike ịchọrọ gị aka ka udo wee dị. Ekele m unu. Ọzọ nke ikwuru ikpeazụ atọgbuola m maka achị nke m ka m ga-esi n'ọka n'abalị a. Ya bịa n'arụ. Yes, m ga-anya okwu stand ya with a good something ga stand kwa. Eyi edupụta ya n'oge mfu ya. Ọwụ abalị edutere m ikwe. Ọ bụrụ na ịgbara onye a na-agba anyị nwandọ, ịgbara mmadụ. Onye na-eri ego a, ịgbanye m azụ na-eri ego a, maka ụlọ ajọ nlọ. Ani wando. Hey, Ani, come and use me and talk to me. JC Judas. How can I let me out? JC Judas. In the letters in Lagos State. Hey, let me out to you from where I'm JC Judas. God bless you. For market. Do Hawaiian and Pazibu. Would they be black? Would they wear black? I thought you get for market. Hey, what's up, Wazobia? Jesus! Come and use me. Here you are, now, wow, we go trying to play it back. We try to must go. Here you are. It's a content here. Go to one. Before my long and long. Here, point over. Here, you are, but one, not one. Hey, my boss. Hey, Jesus. But he will go. He went to move the Elisha Rego on a sorry, gathering one. On a secondary one. Adakuwezo kuotu akosi, dabanye zoku. Adakuwezo akosi dia. Edi show. Wabaliwe. Aba, lu amiani ono. Ya mi. Ai, osugo na bisho maye. DJ, I said you should be ready. Because abona ababe ku osugo na anya.
Egwe me ogo ya amu Ogbuefi karisia Ogbuefi nwego ego Ogbuefi na-ewu ewu n'ụwa niile Ogbuefi nwere mgbanwe were 4 children in Jesus name. Thank you. Amen. Go on, aka. Kemuke na kemwa na abako. Bibi eche motori ka iku. Kemuke na sia na Ford okay. Na Ford okay. Biko biano. Ogbuefi chelu no. Biko ndani na block level. I want invite you man. Want to do something before I abobe egu now. Pupu na chicha na agogo na say help me. Unu pupa chicha ozigbo. Una call to me. They can them I'm coming. Biko ndani na ebe abon nozo. Please do not get out here. You must go to speech next time. He was in there.